ụzọ gị niile mechiri emechi, asị na tata n'ụzọ gị niile ahụ emepego, ụzọ gị niile mechiri emechi, asị na omepego. Ọ bụ ụzọ amụtaghị nwa, ọ bụ ụzọ enweghị ego, ọ bụ ụzọ enweghị kọnekshọn, asị na omepego. Ọ bụ ụzọ amara, ọ bụ ụzọ ụba, asị na omepego. Ọ bụ ụzọ ihe ọma, asị na omepego. Ọ bụ ụzọ awele, asị na omepego. Ụzọ gị niile mechiri emechi, asị na omepego. Ọ ya adịrị gị na mma, ihe ọma ya emere gị, ihe ọma ya emere gị. Obodo ọbụla ị nọ, ihe ọma ya erute gị aka. Ọkụ shọpụ gị agaghị agba ọkụ. Ana m asị chi gị ya bupụrụ gị ihe mberede okporo ụzọ, ife mberede okporo ụzọ, si bupụrụ gị ife mberede okporo ụzọ. Apụọ na abataghị, abata na apụghị, ife alịrị, ife mwute, ife dile. A na-agba mbọ dịka ada agba, a na-agba mbọ dịka ada agba. Ịnọkọta ị na-ajụ chi gị, ụwa nke gị ọ dị iche. Ịnọkọta ị na-ajụ chi gị, ụwa nke gị ọ dị iche. Kedu ife ị ga-eme ka o wee gaba? Ime ife ibe gị na-eme stil ọ gaghị aga. Ime ife ibe gị na-eme ọ gaghị aga. Somethings ị na-eme kịta ọ bụghị na ị chọrọ ime ya, mana ọ dị ụtọ kọndishọn ka ị ji eme ya. Stil ị na-eme ya ọ dị agalụ gị. Pipụl na-enweta ego na ya nwaba ife ị na-eme, mana gị nwa adịghị enweta ego. Ịnọkọta ị na-ajụ chi gị, ụwa nke gị ọ dị iche. A sị m gaa jụnye chi gị ajụjụ ahụ, ụwa nke gị adịghị iche. Oge gị elugo, oge gị elugo, oge gị elugo. Ọ sị m gwa gị na oge gị elugo. Gị nwa bụ nwa okorobịa na-ebe akwa, gị nwa bụ nwa okorobịa na-ebe akwa, oge gị elugo. Gị nwa bụ nwa agbọghọbịa na-ebe akwa, oge gị elugo. Gị nwa bụ onye nne na-ebe akwa, oge gị elugo. Gị nwa bụ onye nna na-ebe akwa, oge. Credit alert n'aka nri n'aka ekpe, credit alert n'ihu na azụ, credit alert n'ife ị na-eme, credit alert n'aka nri n'aka ekpe. All the closed doors in your life, ụzọ gị niile mechiri emechi, asị na omepego. Ụzọ gị niile mechiri emechi, asị na omepego. Ụzọ enweghị ego, ụzọ awele emepego, ụzọ kọnekshọn emepego. Kọntịrị ọbụla ị nọ, ifeọma ya erute gị aka. Kọntịrị ọbụla ị nọ, ifeọma ya erute gị aka. Ihe ọbụla ọ chọrọ ka ị na-eme, ọ ya na-agalụ gị agalụ. Ị gaghị ebezi akwa, ị gaghị ebezi akwa, cry no more. Ị gaghị ebezi akwa, cry no more. Ebezina akwa, ị gaghị ebezi akwa. Chi gị eficha gị anya mmiri, chi gị efichago gị anya mmiri, chi gị efichago gị anya mmiri. Otu a m kwuru, otu a ka ọ ya dị. Otu a m kwuru, otu a ka ọ ya dị. Otu a m kwuru, otu a ka ọ ya dị. Onye si na ọ gaghị eme n'ihi omenazụ ya, onye ji ogbugbo ọmụrụ udo. Izuụka ya bụ lot of testimony. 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 Ife ọma emebeghị gị before ya emere gị n'izuụka. Ife ọma emebeghị gị before ya emere gị n'izuụka. Miracle ifube before ya emere gị n'izuụka. Testimony ifube before ya emere gị n'izuụka. Celebration ifube before ya emere gị n'izuụka. Congratulations ifube before ya emere gị n'izuụka. Otu a kwuru, otu a ka ọ ya dị. Mmadụ agaghị agba gị ekpere a, mmụọ agaghị agba gị ekpere a. Otu a kwuru, otu a ka ọ ya dị. This week you favor anyị. This week we favor us. This week we favor us. This week you eweta favor, you eweta connection, you eweta breakthrough, you eweta mbuli elu, you eweta ego, you eweta celebration. O ya ewepụ ihe anya mmiri. This week you ewepụ ihe anya mmiri. Ị gaghị ebe anya mmiri this week. Ife mberede agaghị eme gị this week. Ife nsụude agaghị eme gị this week. Ife ọma ka anyị afụ this week. Otu a m kwuru, otu a ka ọ ya dị. N'isi nwoke, n'isi nwanyị, n'isi onye ukwu, n'isi onye nta, n'afọ Chukwu, n'aja n'Igbo. Ise, ise, ise.